Hello, beautiful family. How are you doing? Thank you very much for your love and support. I really appreciate. If today is the first time you are coming across this channel, or you are seeing my face for the first time, I am Agatha Progress, and I bring it to you back to back. In this channel, we react to our videos, and in this channel as well, our opinion is highly needed. So just grab your share and carry your popcorn, and let's deliberate on today's updates. Ndị Igbo ekene m ebe unu na-ahụ anyị na ụtụtụ a bụ na BBC News ebe anyị nọdụ na Enugu steeti. Anyị si ka wetara unu ka anya bụ nọdụ n'ụlọ nke tata si wee dobe iru na the Coal City steeti obodo 042. Ọ dị ma cheta na tata ka Maazị NNAMDI KANU na-aga ụlọ mkpọrọ, a na-akpọpụta ya ụlọ mkpọrọ na Abuja. Ya bụ ikpe ya na-apụta n'ụlọ ikpe. A ga-esi ụlọ mkpọrọ kpọpụta ya bịa ụlọ ikpe tata na Abuja. Ya na ndị otu na-azọ nwere onwe a na-akpọ Indigenous People of Biafra IPOB si ndị mmadụ apụtakwana tata. Abịsị ka igosi unu ka 042 si wee dobe ihu n'ụtụtụ tata. Aha m bụ Ebere Ekeọpara. Anyị gaa n'ihu. Ebe unu ahụ ugbu a bụ Ogwi Road dị na Enugu steeti. Ị na-anya kịta ịhụ na ndị mmadụ nọ n'ime ụlọ ha, onwe onye na-apụta iro. Ogologo ụzọ unu na-ahụ ugbu a bụ ụzọ na-aga ebe a na-akpọ Lagos Street. Ị nwere ike kpọọ ya gburugburu Oloko Gate, Njemanze, Artisan na ebe ndị ọzọ. Nke a bụ ebe a na-ere mmanụ ụgbọala. Unu na-anya kịta ịhụ na ha gbachichara agbachi. Dịka unu si na-ahụ na Enugu so n'obodo kachakwanụ erube isi na ya bụ ịnọ n'ụlọ. Ụfọdụ wee na-asị kedu isiokwu eji kwuo okwu ịnọ n'ụlọ ahụ tata. Ọ dị ma ndị kwuru ya bụ ihe bụ ndị otu na-azọ nwere onwe a na-akpọ Indigenous People of Biafra. Tata ka a na-akpụpụta Maazị NNAMDI KANU. Olileanya ndị otu a bụ na a ga-akpụta ya na ụlọ ikpe tata ka ha hụ ya anya, maka na ikpe ya ahụ na-aga kamgbe ọnwa one ma one gara aga. Ugbu a ọ bụrụ na ị na-esonyesi anyị ike na BBC News Igbo, ị ga-ahụ na anyị nọ na ya bụ ụlọ ikpe na Abuja wee na-ewetara unu ka o si aga. Ọ dị mma, nke tata dịzị ka a ga-asị na ndị Enugu niile ji nwayọọ banye n'ime ụlọ rahụbazia nke bụ ụra. Onye na-asị m ka anyị hụ ime kọt ahụ
ọ bụ na ị na-esonye anyị kamgbe anyị bidoro gosibu unu ya bụ ụlọ ikpe kamgbe ụtụtụ, ịhụ na ndị ọrụ nchekwa ekweghị ka ndị nta akụkọ anyị banye n'ime ụlọ ikpe. Ya bụ ihe bụ ihe anyị na-agba mbọ ya kamgbe. Soro Maazị Chiagozie Nwanwụ, ọ nọ na Abuja ugbu a na-egosi unu ka ya bụ ikpe si wee na-aga na ụlọ ikpe dị na Abuja. Ihe m na-egosi unu kịta bụ ka Enugu si wee dobe ihu n'enu ebe a na-akpọ Lagos Street. Ọ bụrụ na ị bịa mbọsị nkịtị, ụgbọala na-ejupụta ebe a na-azọ ụzọ. Ndị Enugu amatala ka esi anọ n'ụlọ na-ezu ike ụbọchị ọbụla ekwuru si apụtakwana wee bụrụ m ya. Unu si ebe dị iche iche wee na-ekiri anyị. Bishop Don, ndewo. Ọtụtụ n'ime unu bụ ndị na-esonye anyị na BBC News Igbo. Ebe a kịta bụ ebe a na-akpọ Lagos Street. Ya bụ Lagos Street dị ka ebe a gbara ọsọ agha. Ọ tọgbọrọ chakoo, nke na ọ na-abụ ịga kata tupu ịfụ mmadụ. Ebe a kịta bụ ya bụ Lagos Street. Ndewo Lisa Kanu, ndewo. N'anya ugbu a ịhụ na ụlọ ahịa niile nọ na Lagos Street ahụ gbachikọchara agbachikọ. Onye ọbụla gara n'ụlọ ya jee nọdụ ala wee na-ezu ike. Ọ dị mma gị bụ onye na-esonye anyị na BBC News Igbo. Anyị ga-agba mbọ ihu ebe ndị anyị nwere ike iwetara unu, mana anyị sị ka anyị sitegodu na ebe a nụwa wee gosi unu ka ndị mmadụ si gbachikọta ụlọ ahịa ha tata wee nọrọ n'ụlọ dịka otu na-azọ nwere onwe a na-akpọ Indigenous People of Biafra si wee kwuo. Favor, ndewo. Maazị Base, ị na-ajụ anyị kedu obodo bụ ihe a. Gụọ isiokwu anyị ọfụma ka ihu na ebe anyị nọ bụ na Enugu steeti ka anyị nọ, wee na-egosi gị ka obodo si wee dị tata. Ichie mmadụ, ndewo, na-ekirisi anyị ike na BBC News Igbo. Unu mana o nwere ka obodo si wee dobe ihu. Ọ bụghị ebe niile anyị na-agabu na mgbe mbụ egosi unu ka anyị nwere ike ịga tata, maka na a na-ezekwanụ isi a eze o ji aka nka. Ya mere ebe anyị nwere ike igosi unu, anyị egosi unu. Wee bụrụ ya na anyị na-agwa unu ka ndị Enugu si wee na-eme ya bụ sitatom nke ụbọchị tata. Chibụzọ Arum, ndewo na ị na-ekiri anyị na BBC News Igbo. O nwere onye na-asị anyị go back to Abuja. Ihe mma bụ na mụnwa nọ na Enugu steeti wee na-egosi gị ka tata si wee dị. Maka ndị na-asị anyị na anyị na-ekwu chako na ebe niile tọgbọrọ chako,
ọ tọgbakwara anya bụ chako naanị ụfọdụ ndị keke ndị a na-agba keke ka ọ na-abụ onye ọkara obi o buru keke ya pụta iro bịa gagharịa mara ma o nwere onye ọ ga-ebuta n'ile anya ịfụ na ụfọdụ n'ime ha enweghị onye ha hụrụ n'ụzọ ha ga-ebu. Na-esonyesi anyị ike na BBC News Igbo ebe anyị na-egosi gị ka ndị Enugu si wee nọrọ n'ụlọ tata. Ebe a bụ bus stop Oloko Gate. Ụgbọala na-akwụ n'ahịrị n'ahịrị mgbe ọbụla. Mana ị na-anya kịta ịhụ na ebe niile dị chakoo. Ọ dị mma Faith ị na-ekiri anyị, ndewo. Stanley Joseph afọ m aka ọrụ gị na ị na-esonye anyị na BBC News Igbo. Ọ dị mma anyị gabake n'Enugu niile, ihe a bụ ihe unu ga na-afụ n'ebe dị iche iche na ndị mmadụ nọrọ n'ụlọ dịka esi wee kpọọ ya bụ oku. Maka ndị na-ajụ m ihe na-eme na ụlọikpe ahụ dị n'Abuja, gbaa mbọ gaa na peji anyị mana Facebook mana Instagram mana na webụsaịtị anyị BBC News Igbo ka ikilie ka nya bụ ihe si wee na-aga ugbu a. O kwere onye jụrụ m kedu ihe mere na anyị anọghị n'ime ụlọikpe. Ọ dị mma ọ bụ niile anyị hụ na kamgbe ụtụtụ na ndị ọrụ nchekwa ekweghị ka ndị nta akụkọ anyị banye n'ime ya bụ ụlọ ikpe. Oge ọbụla ha nyere anyị ikikere ịbanye na ya bụ ụlọ ikpe, anyị ga-ewetara ya unu. Otu a ka Ogwi Road si wee dị n'ụtụtụ tata wee bụrụ ya. O nwere na-ajụ m ma nwere ike igosi ka Anambra si wee dị. Achụ Maazị Achụ, onye nta akụkọ anyị nọ na Anambra ugbu a, ọ ga-egosi gị ka Anambra si wee dị. Naanị Enugu ka m nọ na ya ugbu a na-egosi gị ka o si dobe ihu. Ekedon onye maalụ echi, ndewo na ị na-ekiri anyị. Ọbịageli Antonia, Chukwu nọnyekwara gị n'onwe gị. Ọ na BBC News Igbo ka anyị na-ewetara unu ihe ọbụla na-eme na mpaghara ọwụwa anyanwụ Naịjirịa oge ọbụla o ji eme. Nee ka okporo ụzọ Enugu si wee tọgbọrọ tata. Dịka unu si ahụ na ọ na-abụ ụbọchị ọbụla ekwuru nọdụ n'ụlọ, ọ na-ewenite aka ụbọchị na-agbagote. Ụfọdụ a na-enwe nke ọ bụrụ na asụ ya na asụsụ nke ndị streeti akpọ ya na onye nweta liva nye onye obi kara ọ pụtawa bịa nene ka ọ mara ma ọ ga-aganwu. Ọ ihe anyị na-ahụ ugbu a. Mgbe anyị bidoro ihe onyonyo a, onwede onye nọ n'ụzọ, mana kịta ụfọdụ ndị keke na-apụtatụ bịa na-enyo ka ha mara ma ha ga-aganwu ije. Ndị sikwara anyị see n'Owerri, anyị nwere onye nta akụkọ anyị nọ n'Owerri, ọ na-ese ihe na-eme na Owerri.
Gibson Madoka ndewo Gibson Madoka Ezabai Bella isi na anyị na-anwazi ugbu a ndewo anyị na-eme ike anyị ka anyị mara ma anyị aga na-ewetara unu ihe ọbụla na-eme na mgbe o ji eme. BBC News bụ ndị eji eziokwu wee mara. Unu na-anyụ na-ahụ na mụ agago site n'ebe a na-akpọ Lagos Street gbadata ebe ndị ọzọ na-agbada ugbu a ebe a na-akpọ Artisan Market n'ekwanụ ka okporo ụzọ Ogui Road si wee dị. Ọ bụrụ na ị nọrọ ebe a o nwere ka obi ga na-esi akụ gị kpim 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 nke na mụ onwe m na-emezi ka m mara ma m ga-akwụsị ihe onyonyo anụnwa gaa n'ime ụlọ jee nọdụ. This is SS Joy. The joy of today got no band. As it's happening in Abuja, also in Biafra land, is total lockdown, shut down, and key. In fact, the people so much stood up today and appreciate their own. They believe in what they want. Remember, they can only stop the idealists. They can never stop the ideology. Honestly, that is the truth, and that is what is playing right now. All right, my wonderful family, that brings us to the end of this wonderful update. I really want to appreciate each and every one of you for moving along with us throughout the day, and stay tuned for more latest updates. Thank you very much once again. Nice to remember your one and only AGATHA progress here on YouTube, any day, anytime. And if you haven't subscribed, you are missing. Click on that red subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. For now, bye.